ọkwa akụkọ a mere iji mekọ ọja taa akụkọ omega agụ maka ọ dị ndị muuvi adaptụ ya baa ya omeka nna ya mee fim ndị muuvi mee fim akụkọ omega agụ a baa ya omeka nna ya mgbe nka nọ ha ntakịrị anọ m praịmarị 5 mgbe a wee nlecha fim a debe nlecha ya wee were aka gburu ọja ha na maka na ọja ka egbukete omeka nna ya wee si n'elu ebe ahụ ebie wee daa ihe na-enyerezi ọja aha amụnyegodi ọkụ ọya ha agba ọkụ onye ahụ a narị ya emechakwa wetekwe so fim aha omeka nna ya ma m ndị apịgo m chọrọ ya bara akụkọ omeka agụ aha nna anyị kọrọ anyị ka eji mee fim ahụ ipe mpe wee nene wee were aka na-egbu ọja na skuulu onwe ya n'ọrụ n'ihe onye ka njidewa taa ya wee egwu mgburu na-agbagote Opimufu vuelo omeka agụ vuelo omeka agụ omeka agụ omeka agụ ile ọ bụ na ifo vuelo omeka agụ vuelo omeka agụ I'm on it for one
was even where I would tell her that when I can't wear down. I never go one day. See, I'm the one of the power even really get your balance. And it's an excuse. I'll piano. Away for I wife out of Open for the Omega, for the Omega, for the Omega, for the Omega.